Nwaanyị nna anụ gwara ndị befa na ndị be anyị na mụ nwere ọya obili na ajị ọcha. Afọ nwoke semụna na anụlụ nwaanyị na 2022 mana afụrụ ya na 2021. Ịghọtago? Mana before na-eje dọọ mmanya n'isi na ya gwara ndị befa nwanne ya nwaanyị na-abụ zụkosie fafa sị na ọ dị mma. Ya wee si oke ya nata December na ya ga-eje mefedu n'isi. So ha wee nata December, olo na January ha wee gaba wee lụọ wee mesịa introduction. So that day na o nwere ife menu na ya buolu ụmụ nwanne nwaanyị na-abụ ka aje drop ofa. Ịghọta kịta na fa drop sigo ofu wee na-apụta ebe ya dọba moto si anọgide nnọọ motie from nowhere. Ịghọtago? Ọdụka ya gasị na mmadụ gbado gas pedal ụkwụ nnọọ moto bido nyebe ọkụ welu speed ndaba azụ na mgbe ya ji wee nweta onwe wee kọntrolu ife a nye n'anya n'iru nwere moto na-abịanụ n'anya n'azụ nwere moto na-abịanụ n'ọsọsọ one trailer dango ihe gafee. Mana ndị mmadụ tibezi na-eti Jizọs mago na-eti mkpu bifo nya wee mara ebe ya nọ na ya mụrụ eti ihe anụnwa si wee mee ma ihe kpatalia or whatever. Is like na lotata na ọka dị aka mystery imago onye nwere ike ịghọta ya gbakwa nkịtị. That night ya wee lọọ nlọ ebe a dina na mmadụ bịa kụọ nya aka si ya nna na nwaanyị anyị jenu ga-echange a lot of things n'ime ndụ gị. I can't say the exact word ihe the person gwara ịmagolu nya ịmara ihe na-aza dat na ije enonwe ijele akwụsịrị ọfụma nọ ihe omini nye etete n'anya si enigwe nọ nlọ. The same night o nye dị na-ekwela ana nya fụ onwe na old house because ebe fabikita bụ na new house mana the same place ịmagonu ebe unu ga-ebi na-ata afụfụ ife dozie mma unu ebido dozibe ife niile change renovate ụlọ na-enwetakwa onwe ebe afọ. Ya sị aka ife na-emezenụ na-ene anya na ilo na-ekwetu Ghana Moscow ebe afọ nye eje ebe afọ jechila akwa yili nye n'ezi akwa nya yi anya ọbụna akwa afọ dọkasịla adọkasị nye nekwa anya n'elu etu ọ bụkwala ụlọ ochie efe nya na-asị what is going on ife nke aka na-ekwutete ọsị m nyasị mba nyasị mba tiba ọkwa ahụ nya wee tete n'ụlọ wee na-asị na nlọ nke a karịkwa kedu ụdị ihe bụ ha nya wee jekwube pastọ ya wee si ya biko na nna ife meno na nna ife meno si pastọ ebe ekpere kpesie wee si ya na ọ bụ na ọ gwara ya na ọ kara ịnụ this girl mana ọ dugo late na ya ga-eme ekpele o wee mebeli ekpele mesieli ya na mgbe a na-agwa anyị ife na nwunye echi ego azụ back to Lagos jelụwakwa ọlụ ọ na-alụ nyawa wee chighekwa azụ ebe a na-azụ afịa which bụ the same Lagos. Ọ sị m nne na ya na-eme ọfụma na ya zụrụ ezu na nwoke na ya bi na 2-bedroom flat well furnished na oche dị na bie bụ 900k ka a na-agwa anyị ha mgbe a nụrụ nwaanyị. Ọ sị m na ya na-akwụ 800 and something every year n'ụlọ ya bi na ya na-eme ọfụma na onwe ejuli afọ before ya wee nọdụs go. Ọ sị m ọkwa na ya so ka a batazara. Ọ sị m na ya mụrụ ife menu na before na anyị ga-eje bulu afịa anya lesie nya akwụ ụgwọ ịmagonu connections niile nya nwe na o nwere onye na ya na-abụsị n'ugolo okwu ego na o nwere onye nya ji n'ugolo ụgwọ na ọnya bulu afịa anya lesie nya apanye ịmagolu ọ bụrụ nọ mgbe niile o kama na ịmago gị na mmadụ ga-abụzi kọstọma dat na ịbịara pik sie ife ịchọ ibulu afịa na onye afọ amagolu na ị ga-akwụ ụgwọ nọ mgbe iji do redi ịmagolu onye gị na ya na-emeli ife emeli ada ejighị ụgwọ kọs ọsị m ihe niile kwụrụ ọtọ gbanwee o. Ndị a ji ụgwọ na ndị abụọla afịa ha onye ọbụla na-abịa na weta ego na kafe abụrụ nsogbu o na akwụsị afọ ụgwọ na nke bụzi nsogbu onye jezi ibulu afịa onye afọ ajụ na ya ma mbụ afịa m ya olesi m ya kwụrụ ụgwọ echekwa na egwuregwu afọ ya ebidokwa ịda. Ọsị m nne ọsị m within the space of 1 year na ya natara that day bido nwebe nsogbu nke a nwegidelu. Ọsị m nne n'ike kwụrụ ọtọ gwa ya. Ọsị bụ nna ọkwa dị a na-ekwu ihe a na-eme na-akawanye njọ ọnụ one night nya alọkwa nlọ
ka je wefute passport ya because ni achọrọ ije obodo oyibo ji nwayọọ na-akwadebe si ka ya fụrụ onwe ya na nlọnye je wepụta paspọtụ ọ bụ na mmiri bara ebe ya dobe paspọtụ ya soku onye international passport ya nya na-enezi anya na ọ bụrụzi iru ka a na-afụ na that passport nye etetekwe n'ụlọ si kedu ihe bụ ihe nke a biko ka nke afọ mesịa olukwa ofu mbọsị ya afụkwa onwe ya na nlọ ebe ya na nwunye nọ na bed nekwe one tall guy ka o si na window na-enyofe ịgbagolu na-enyofe very very uncomfortable ịmago now nye wee teta ụlọ wee sị mba n'ihe nke akalịa wee sị nwunye na ọ dịkwa ka inwe spiritual ihe anụnwa ịghọta na a ga-ama ka a ga-esi wee mie bikọsi na ihe a na-afụsị ise ya na oge na onwe ka ọ dị mana bifo nke eme na-ebidogodo ajụ ese na-eme ekpere na-akọtalụ ndị mmadụ maka na afịa na-ada n'ike n'ike ihe niile nwere nke na-agazi aga nke etila aka gagagam nke etila aka gagagam one guy wee sị na o nwere ebe ya ga-edu ya wee je ya wee kwalụ eweduli ya wee jelu ebe afọ the man wee nebie nesi enye wee sị ya nna ọsịa na nwunye na mamia nwere ihe o tinyeli ya na spiritual world na mamia sị na nwunye ama nnu di ịghọta na so nyanwa wee bịa wee nụbịa na before ihe na-eme ya ahapụ ya na mama nwunye ga-eji ọnụ ya pụtakwa wee kwughelie ife o kwuru na spiritual world by isi that na nwa ya nwaanyị ga-anụzi di n'ife niile ga-agali ọfụma na o nwere ife ga-emie na mamia ji wee gbaghala something na spiritual world ịmagolo ude ahụ nọ ihe a ka agwali ya nya wee nata wee gwaba nwunye gwasị anya ọ sị m ka a gwasịrị ya destiny na o bidokwa try ba o ewee kpọọ mamia wee gwanụ mamia gwasịa mamia sị na nke a ama mme na a na-eje ụka na ndị chọọchị fada eme ude ha nwa nke nwa cover so many things na mgbe a na-agwa anyị ha na nwunye dị ime ịghọtago ma ndị ekwego nkwado a ga-anụ ya still na-eje goko ife niile ya kwuru ya ga-eji wee nụ ya wee gbaa nkwụ ya nke na-afụ ụzụ maka mgbe afọ na ego kado na akaụntụ ya mesie ife niile dị n'isi everything dukwelie wee bata afọ ịghọtago ewe na-ayọzi nwaanyị a gị kwughelie ọ sị na ya ma nkwugheli n'ife o ji alọlụ nlọ bụ na nwunye dị ime na o nwere ike ọ bụrụ nwa nwoke in fact na nwa nwoke na ịdị ime nwa nwoke na-etu a ka ị ga-esi na-alọ ọ sị ma ọkwana ya ewe wele aka nri na-ayọ nwaanyị acha wele aka ekpe na-ayọ nwaanyị acha ya ji ekwughelie ọ sị na a ga-echegodolu ka mụọ nwa and na fa gbakwalụ dat na nwaanyị dị ime nwoke na ọ na-eme biznes nwoke affect na ọ bụrụ sọsọ ya na ihe anụnwa bụ ihe ndị Igbo believe n'ịmara kwuwe so many things si na ya ma nweta onwe edanwe ikwu ụdị ha ọ sị m nne ikekwula ọtọ gwa ayọgide nwaanyị ọ sị m na nwunye try so much na-ayọ mamia amaghịjụ